Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na ikpe ekpere dewe onwe gị ịchọ Chineke ga-agwa gị okwu. Ọ bụrụ na ọ dị gị ka ị naghị anụ olu Chineke, bido gụwa akwụkwọ nsọ. Okwukwe na-abịa site n'ọnụnụ, ma ịnụ site n'okwu Chineke. Ihe nke ahụ pụtara bụ ọ bụrụ na ị na-amụ okwu Chineke, ị ga-ebido nụwa olu Chineke. Abụ m 27 amaokwu nke 4 si, otu ihe ka m na-ayọ Chineke, nke ahụ ka m na-achọsi ike. Ịchọ bụ okwu siri ike. Ọ pụtara inwe agụụ, ịchụsi ike, ịga n'ike gị niile chọọ. Gịnị ka ị na-achọ n'ime ndụ gị? Ị na-achọ Chineke n'agụụ, ka ọ bụ ihe dị ka inweta mmekọrịta gị na Chineke na-esighị ike? Ọ bụ ya bụ ihe kacha mkpa na ndụ gị, ka ọ bụ ihe nọ n'akụkụ na ndụ gị? Ọ bụ ihe ụtụtụ Sọnde, ka ọ nọ na Mọnde gị, Tuzdee gị, Wenezdee gị, Tọzdee gị, Fraịde gị, Satọde na Sọnde, bịaghachi ha na Mọnde, Tuzdee, Wenezdee? Ị na-anabata ya na ihe ụfọdụ na ndụ gị, ka ọ bụ na ndụ gị niile ka ị mepere ya wee nye ya? Ego go so na ya? Ị ga-ekwe ya ka ọ kwụsị gị ịkpọrị ndụ? Ị ga-ekwe ya ka ọ gwa gị okwu banyere ụdị ndị enyi nke ị nwere? Kedu maka otu iji ekwu okwu, ma ọ bụ otu eche echiche, ma ọ bụkwa na otu iji eyi akwa? O nwere ike. Echere m anyị ga-ekwe ka Chineke sonye n'akụkụ niile nke ndụ anyị. Anyị nwere mmekọrịta chiri anya nke dịịrị anyị. Anyị nwere ofufe dị nso nke anyị na Chineke. Ama m na ị ghọtara otu o ji ebute obi ụtọ wee nye anyị. Ọ bụrụ na m sị, olee otu ị ga-achọ iji enwe mmekọrịta dị nso gị na onye a maara nke ọma, nke ị hụrụ n'anya? N'ezie, ị ga-enwe ezi obi ụtọ. N'ezie, adịghị m mkpa otu ahụ, mana a ga-enwe ndị kwụ n'ahịrị awa 3 itinye aka n'akwụkwọ. Ma onwe m aga m akwụ ọtọ awa 3 itinye aka n'akwụkwọ, ma ọ bụ m ịkwụrụ n'ahịrị awa 2 na 3 mụ na m onwe m ise foto, ma ọ bụ ikwe m n'aka. Agaghị m eme nke ahụ. Mana mgbe ị nyere ndị mmadụ aka, ha ga-ahụ gị n'anya, ma ha ga-achọ izute gị. Ọ dị mma. Ọ bụrụ na mmadụ ga-emere mmadụ nke ahụ, gịnị ka anyị ga-emere Chineke? N'ezie, onwe onye na-akwụrụ n'ahịrị na-eche ka ya na Chineke nọrọ. Ozi dị mma bụ na ọ bịaketele nso n'ofufe dị nso. Ị kwesịghị ịga n'ụdị ụlọ emeziri nke ọma a na-akpọ ụlọ nzukọ izute Chineke. O bi n'ime gị, ma gị na ya nwere ike ịnọ n'oge ọbụla, n'oge niile, n'ebe ọbụla. Gwa ya okwu banyere ihe ọbụla. Ọ chọrọ ka gị na ya nọrọ nso. Ma akwụkwọ nsọ Abụ Ọma 27 na ndị ọzọ dị ka ya mere ka o doo m anya na mgbe anyị na Chineke nwere mmekọrịta chiri anya, mgbe ahụ Chineke ga-eburu anyị agha. Mgbe ahụ ka a ga-ebuli isi m elu n'elu ndị iro m ndị gbara m gburugburu. Mgbe m chọsiri Chineke n'obi m niile, site n'obi m niile. Ma otu ihe nke m chọsiri ike bụ ịchọ ya, ịnọ n'ihu ya. Mgbe ahụ ka a ga-ebuli isi m elu n'elu ndị iro m. M sị n'ụtụtụ a, anyị maara na Chineke hụrụ anyị n'anya, anyị abụrụkwuo ndị karịrị ndị mmeri. Ị kwesịrị gị na Chineke inwe ofufe. Nọgide n'ime ịhụnanya ya. N'abalị aga m akụzi ihe banyere ibu agha abụ nke Onye Nwe Anyị, nke si na ihe mere nke 2 isi 20. Ngwa ka anyị gaa n'ihe mere nke 2 isi 20. O doro m anya na anyị niile nọ n'ebe a n'abalị a, ọ ga-amasị anyị isi ebe a pụọ kwere ekele dịrị Chineke. Anyị agaghị alụzi agha ahụ ọzọ. Nke ahụ bụ nke Chineke. Aga m ezu ike na-akpọrị ndụ m, ya na-alụrụ m ọgụ. Ka mmadụ sị amen. Anyị ga-ebido n'amaokwu nke 1, ma ihe nkụzi a ga-akpọrọ anyị ruo amaokwu nke 27. Ma ebe a ka anyị ga-anọkarị na mgbede a. Mgbe nke a gasịrị, ndị Moabite na Amanite na ndị Midianite ha na ha so bịara ibusa Jehoshafat agha. Mgbe ahụ, ịma, ọtụtụ ndị iro ndị nọ n'agba ochie na-azakarị ndị It, ma anyị nwere ụdị It nke anyị. Nye gị n'abalị a, o nwere ike ịbụ It nke ogbenye bụ ihe na-emegide gị. Ọrịa It, ndị mmadụ It, ihe gara aga It, ndị agbata obi It, onye isi ọrụ It, mgbagwoju anya It, naanị gị nọ It, na ndị ọzọ na ndị ọzọ na ndị ọzọ. Mgbe anyị nwere nsogbu, olee ihe anyị kwesịrị ime? Ka anyị mụta n'abalị a site na ihe ngụkọ a mara mma nke ukwuu, n'ihe mere nke 2, nke ga-akụziri anyị ọtụtụ ihe. A gwara Jehoshafat sị, ọtụtụ igwe mmadụ na-abịa imegide gị.
site n'ofe osimiri ọnwụ, site n'Idọm, lee ha nọ na ebe ọbụla ha nọ, na Engedi. Otu a ka m na-eme ya, agaghị m egbukachi ya. Aga m ekwu naanị na ebe a ka ha nọ. Ụfọdụ aha ndị a, ya mere ndị a niile bịaga imegide ya, e wee zitere ya ozi. Mgbe ahụ ụjọ abịa Jehoshafat. Ọ bụ otu ihe na-adị. Nke ahụ bụkarị ihe mbụ nke na-abịakwasị anyị mgbe anyị nwetara ụdị akụkọ ọjọọ. O nwere onye ga-asị amen? Ọ bụghị na anyị nwere ụjọ ma ọ bụ ụjọ na-emetụta anyị, bụ na anyị ga-akpụ isi ala nye ụjọ ma na-ebi n'ụjọ. Ụjọ bụ ihe mmetụta, ma ị gaghị ekwe ka ọ chịkwata gị. Ọ bụ mmụọ nke na-eweta mmetụta, ma o sighị n'ebe Chineke nọ. Ụjọ nwere ike ijide gị otu ebe ma ọ bụ kpọghachi gị azụ. Ọ gaghị ekwe ka ị gaa n'ihu. Ma Chineke chọrọ ka anyị legide ya anya ma na-aga n'ihu, ọ bụrụgodu na anyị ga na-eme ya n'ụjọ. Ka ahụ bụ ozi ọzọ. Ma cheta, ụjọ ịbịa gị abụghị ihe na-ekwesịghị ekwesị. Ọ na-eme anyị niile. Ọ bụghị n'ihi na ụjọ bịara gị pụtara na ị ga na-atụ ụjọ. Ụjọ nwere ike ịbịa gị, ọ bụghị ịtụ ụjọ. Achọrọ m ka ị nweta nke a. Ụjọ nwere ike ịbịa gị, ma ị gaghị ekwenyere ụjọ ahụ. Ụjọ nwere ike ịbịa gị, ma gị ga-akwa n'ihu ịzọpụ njem okwukwe. Ma ị ga-agwa ụjọ ahụ okwu. Ị ga-achọ ihe ị ga-eme banyere ya. Ma Jehoshafat mere ihe ziri ezi. Ma ụjọ bịara Jehoshafat, ma ihe ọzọ o mere bụ, nwanna, ọ bụrụ na anyị ga-amụta nke anyị ga na-enwe mmeri. Ya agwa onwe ya na mkpebi dịka ihe kacha ya mkpa, ịchọ iru Onye Nwe anyị. Ya wee kpọsaa obubu ọnụ na Juda niile. Ugbu a ọ gbagharịwa ha, chọwa ndị enyi ya. Ya wezụga onwe ya iche na mkpebi. Ya eme mkpebi ịchọ iru Onye Nwe anyị. Aga m agwa gị ka idozie obi gị n'abalị a. Idozi obi gị bụ ihe dị oke mkpa. Akwụkwọ nsọ si na ndị Kọlọsi 3, dozie obi gị ma dewe ya. Nke a pụtara na ị ga-ekpebi tupu oge eruo ihe ị ga-eme n'otu ọnọdụ ahụ. Ọ bụrụ na ọ bịa, mgbe ahụ ị ga-adị njikere ime ihe ziri ezi ma ọ bịa. Agwara m di m n'oge na-adịghị aka, m si Dave, olee otu ọ ga-adị gị, n'ihi na ọ hụrụ egwuregwu gọlf n'anya. Ọ na-amasị ya igwu ya. M si, olee otu ọ ga-adị gị ma ọ bụrụ na ị toruo na ị nweghịzi ike ịgba egwuregwu gọlf? Ma gee ntị ihe o kwuru. Enwere m di maara ihe. Ya sị, ejikere m n'obi m maka ihe ọbụla a ga-eme. Agaghị m ekwe ka onye m nsogbu. Ị ma ihe ụfọdụ mmadụ na-eme? Ha na-edozi obi ha. Amaghị m ihe m ga-eme. Ike ga-agwụ m, aga m ama ihe m ga-eme. Nke a ga-adịkwa njọ o. Mba, ị ga-edozi obi gị. N'oge ọzọ ị ga-enwe nsogbu, ị ga-ejisi ike ma sie ike. Ọ bụrụgodu na ụjọ abịa, ị gaghị eme ka onye ụjọ na-atụ. Na ihe mbụ nke ị ga-eme iji soo nsogbu ahụ bụ na ị ga-ewezuga onwe gị ma chọọ ihu Chineke ma hụ ihe ọ ga-ekwu banyere ọnọdụ ahụ. Ka mmadụ sị amen. O nweghị isi na anyị na-atụrụ nsogbu ụjọ. Chineke nọnyere anyị. Asị m, o nweghị isi na anyị na-atụ nsogbu ụjọ. Chineke nọnyere anyị. Ma aga m ekwu ihe a m kwuru ọzọ, n'ihi na nke a bụ echiche ọhụụ. Anyị niile ga-aghọta nke a. Anyị ga-akwado obi anyị tupu oge eruo n'ọnọdụ niile. Ndị mmadụ na-abịakwute m oge niile banyere ihe na-enweghị isi. N'otu afọ ụmụ m niile ga-apụ. Ịma, ele ụdị ndụmọdụ ị ga-enye m? Nwee obi ụtọ, ụlọ ga-ada jụụ. Ṅụrịa, gaa zụọ ihe, were ego zụọrọ onwe gị ihe ga-eme ka ị gbanwee. Ị gaghị ekwe ka ihe ndị dị otu ahụ tinye gị n'ụjọ. Kwado obi gị. Nke a ga-abụ oge dị ọhụụ na ndụ m. Ọ ga-abụ oge m ga-akpọrị ndụ m. Ma ekwensu ga-anọrọ ọdụ n'elu isi mbo gị na-asị, ugbu a lee otu o si eme. Ị ga-adị ka onye furu efu mgbe ụmụ gị pụọ. Inyere ha ndụ gị niile. Nke ọzọ na-aga ibi n'obodo ọzọ, nke ọzọ na-alụ di, nke ọzọ na-agụcha akwụkwọ. Ma o nwere ike ha ga-echefu banyere gị. Mgbe ahụ ị ga-anọ nga naanị gị na-enweghị ndụ ọbụla.
mgbe ahụ ka ị ga-asị ekwensu, ịbụ onye asị, nke a ga-abụrụ m oge dị ọhụụ. Ọ ga-abụ oge obi ụtọ. Ị nwere ike idozi obi gị n'ụzọ ọbụla. Ị nwere ike idozi obi gị na ị ga-emeri. Ị nwekwara ike idozi obi gị na a ga-emeri gị. Achọrọ m gị n'abalị a ka idozie obi gị. Ma ị nwere ike, nke a so n'oge nke ị ga na-enye Chineke. Nke a bụ ihe dị mma ị ga na-eme ma ọ bụrụ na gị na Chineke nọrọ. Mee nkwupụta gị. Kpọọ ihe ndị ahụ nke na-adịghị dị ka ha dị. Depụtasịa ihe ma ọ bụrụ na ị chọọ. Mụ na Dev na-edepụta ihe anyị na-ekwu, ndị anyị na-ekpere ekpere, ndị anyị na-ekwenyere Chineke maka ha. Ị ga-ekwe ka otu nkwupụta gị bụrụ: aga m edozi obi m n'oge ọbụla m nwere nsogbu. Mgbe ọbụla aịtụ ọbụla ga-ebuli imegide m, agaghị m akpa isi ala nye ụjọ ahụ. Ma ọsịsa mbụ m ga-enye nsogbu bụ ịchọ Chineke, n'ihi na Chineke na-enwekarị ọsịsa nye ọnọdụ ọbụla ma ọ bụrụ na anyị chọpụta ihe ọ bụ. Amen. Dezie obi gị ma debe ya. Ọ na-edozi onwe ya dịka ihe kacha ya mkpa. Nke a masịrị m. Ihe kacha ya mkpa. Ọ bụrụ na ị gaa ụlọ ọgwụ, ihe mbụ ha ga-eme bụ ịtụle ihe ndị kacha mkpa na ndụ gị, mara na ị na-anwụ anwụ. Ihe ndị dị mkpa bụ ihe ndị kacha mkpa. Ma akwụkwọ nsọ Amplify masịrị m. Ọ na-ekwukarị okwu a oge niile, na anyị kwesịrị ịchọ Chineke dịka ihe kacha anyị mkpa, na-amara na ọ dị mkpa, na anyị enweghị ike igboli mkpa anyị nke ọma ma ọ bụrụ na anyị anụghị olu Chineke. Ma ndị Juda agbakọta ịyọ Chineke enyemaka. Site n'akụkụ obodo nke Juda niile, ha pụtara ịchọ ihu Chineke, na-akpọsi ya ike site na nchọsi ike niile nke obi ha. Ha emeghịkwa dịka ngwanụ Chineke nyerenụ m aka. N'ezie, ha nọ na-enwe ezi agụụ. Ha nwere ezi ọchịchọ. Ha wepụta onwe ha na mkpebi ịchọ Chineke. Echetara m otu ọnọdụ ebe mmadụ mejọrọ m, ma amaara m na ekwesịrị m ịgbaghara ha. Amachaghị m ihe, enwekwana ihe mma na ọ bụrụ na ị gbagharaghị mmadụ, na ọ ga na-emejọ ndụ gị. Ọ na-etinye gị na nsogbu. Ọ na-eme gị dịka onye nọ n'ụlọ mkpọrọ. Ọ bụrụ na e nwere ihe iji megide mmadụ, ọ ga-abụ ihe mmekpa ahụ nye gị. Mmadụ ole n'ime unu kwere nke ahụ, na ọ bụ ihe mmekpa ahụ nye gị? Ma ọ naghị emere gị ihe ọma. Ịgbalị imegwara Chineke bụ onye mgbapụta anyị. Ọ bụrụ na anyị tụkwasị ya obi, ọ ga-eme ka ihe na-ezighị ezizi ezie na ndụ anyị. Mgbe ụfọdụ ọ na-anọ ọdụ karịa ka anyị chọrọ. Ihe Chineke chọrọ ka anyị mee bụ ikpe ekpere nye ndị ahụ. Kpee ekpere ka a gọzie ha. Kpee ekpere ka a gọzie ha site na mkpughe. Kpee ka Chineke gwa ha okwu ma gosi ha ihe ọbụla bụ ihe nwere ike ịdị. Yọọ Chineke ka o gosi gị ihe na-adịghị mma nke ị na-eme, n'ihi na anyị na-ahụ ihe na-adịghị mma nke ndị mmadụ na-eme ọsọ ọsọ. Ọ bụghị naanị ịchọ ikpe ekpere, anyị ga-achọkwa ịgbaghara. Ma anyị ga-ebido n'ime mkpebi ịgbaghara. Mgbe ahụ anyị ajụ ikwu okwu ọjọọ banyere onye ahụ, na-ekpere ha ekpere. Ma n'oge na-adịghị anya, Chineke ga-agwọ mmetụta anyị. Anọbụ m n'iwe, mana ekwesịrị m ịgbaghara, mana amaghị m ma aga m emelikwa ya. Ma anọ m ebe a ịgwa gị na Chineke ga-enye gị ike ime ihe ọbụla nke ọ gwara gị ka ị mee, ma ọ bụrụ na ị ga-agakwuge ya, gị na ya nọrọ ruo mgbe ị ga-ama na ị ga-emenwu ya. Ya mere m banye n'ime ụlọ m n'ụlọ m nke anyị bi. Mgbe ahụ anyị ebighịzi ebe ahụ ọzọ. Ma echetara m buru akwụkwọ nsọ m nọrọ ọdụ n'ala nkịtị. M sị Chineke, agaghị m anọ na mgbede a n'iwe. O nwere ike ana m ewere Dev iwe n'ihi na echere m na ọ nọ n'ụlọ. Ya mere ọ bụrụ na m ga-aba n'ụlọ, aga m ebido mezie omume m, n'ihi na ọ ga-achọpụta ozugbo na iwe na-ewe m. Ma achọghị m ịnọ n'ime ụlọ m abalị ahụ niile. Ya mere aga m enwetarịla ihe m chọga. M wee nọrọ ọdụ n'ala sị, esi m ebe a na-apụ. Aga m esi ebe a apụ ruo mgbe ị nyere m amara nke m chọrọ iji si ebe a pụọ ma gwa ya okwu. Agaghị m esi ebe a apụ. Naanị ihe ị ga-eme gị chọba ebe akwụkwọ nsọ kwuru maka iwe. Chọọ ebe akwụkwọ nsọ kwuru maka mgbaghara mmehie. Bịanụ, e nwere ikikere nke dị n'okwu ahụ nke ga-eme ka ị nwere onwe gị. Ọ bụrụ na anyị mezie nke a, anyị enweghị ike ịgabiga ihe ndị so ya. Gịnị ka anyị na-eme? Anyị ewere ekwentị kpọọ mmadụ, gwa ya otu iwe si na-ewe anyị. Ma anyị ekwugharịa ihe ọzọ wee nye mmadụ 3 ma ọ bụ 4. Ma anyị anaghị emegharị ya n'ime echiche obi anyị. Ma anyị ga-enwe obi ụtọ ige ntị nye ihe niile ekwensu nwere ikwu.
mana ịma nke a abụghịkwa nke mbụ ọ na-eme ihe a. Ma ịma ọ bụrụkwa na ị gbaghara ya, ọ ga-aga hakwa n'iru ime ya ọzọ, mere ya nnọọ na-aga. Nke ahụ bụ ezie. Ugbu a iwe na-eweshi m ike, ma agaghị m agbaghara ya. Ọ bụrụgodị ihe ikpeazụ m ga-eme, agaghị m agbaghara ya. Ị kwesịrị ịmụta otu esi agwaghachi ekwensu okwu. Amen. Mmadụ ole n'ime unu chere na o nwere ike ịbụ otu n'ime ihe ndị a nọchiri n'ụzọ gị? Ọ jọrọ njọ ile anya. Ekpebiri m n'obi m na anaghị m apụ ruo mgbe Chineke nyere m ike ịpụ ebe ahụ gaa mezie ihe. Achọghị m Chineke obere sị, Chineke nyere m aka ka m gbaghara. Eji m obi m niile, ekpebiri m. Ọ bụ ihe dị m oke mkpa, ma ị ga-enweta mmepe ụzọ ma ime nke ahụ. Onwe naanị ihe m na-ekwu n'abalị a. Ọ dị mma. Olee otu Chineke si agwa anyị okwu? Anyị ga-aga ma chọọ Chineke. Olee otu anyị ga-esi mata mgbe ọ na-ekwu okwu? Mana mbụ, ọ na-enye anyị onyinye nke okwukwe ịgabiga ihe. Echeghị m na anyị na-achọpụta otu Chineke si emekarị ihe na ndụ anyị site n'inye anyị onyinye nke mmụọ a na-akpọ onyinye nke okwukwe, nke na-enyere anyị aka ile ihe anya sị, aga m emeli nke a, aga m emeli nke a. Ịma, mụ na Dev nwere onyinye nke okwukwe na ihe banyere ije ozi a. Ọ bụrụ na m gwara gị ụdị ego anyị na-achọ ọnwa ọbụla iji kwụọ ụgwọ banyere ije ozi a, ọnụ gị ga-eye egbelalụ ruo n'isi mbụ gị. Ịma, anyị anaghị enye onwe anyị nsogbu banyere ya, n'ihi na anyị nwere onyinye nke okwukwe. Enweghị nchegbu onwe, enweghị ndọkasị ahụ. Anyị na-eme nke a n'ihi na anyị kwenyere na Chineke chọrọ ka anyị mee ya. Ọ bụrụ na ọ chọghịzi ka anyị mee ya, ya mee ka ego ghara ịbịa ọzọ. M ga-asoro ụmụ m nọrọ. Ị kwesịghị ichegbu onwe gị n'ịgbalị ime ka ihe mee na ndụ gị, n'ihi na ọ bụrụ ihe Chineke chọrọ, ma gị onwe gị ekwesị ntụkwasị obi n'ime akụkụ nke gị, Chineke ga na-eme akụkụ nke ya. Amen. Ma e nwere ọtụtụ akụkụ ndụ gị ebe ị nwere onyinye nke okwukwe, ma ị naghị achọpụta na ị nwere onyinye nke okwukwe. Chineke emeela ka ihe dịrị gị mfe, nke ọ bụrụ onye ọzọ, ọ ga-adị ka ọ gaghị ekwe omume. Ana m ahụ ụfọdụ ọnọdụ nke ndị mmadụ nọ na ya. N'ezie, amaara m otu onye nke na-agabiga otu ihe nke siri ike n'ebe otu nwa ya nọ. Ma ọ dị ịtụnanya amara nke nwaanyị a nwere. O nwere nnọọ ezigbo amara. N'ezie, o nwere obi ụtọ, ọ nọ n'udo. Ọ dị ka ama m na ọ bụ mkpebi nwa ahụ. Ekwenyere m na Chineke ga-emezi ya. Ma ọ bụrụ na nwa a agaghị ege Chineke ntị, ọ gaghị ege m ntị. Ma o nweghị isi na m na-enye ndụ m nsogbu banyere ya. Ya dị m ka nke a bụ amara Chineke. Mgbe ị chọọ Chineke, otu n'ime ụzọ nke Chineke si agwa gị okwu, nke ịma na ị nụrụ olu Chineke, ọ bụrụ na ọ napụtaghị gị n'otu ihe, ọ ga-enye gị onyinye nke okwukwe iji gabiga ya. Amen. Ma ụfọdụ n'ime unu na-agabiga ọtụtụ ihe ugbu a. Chineke na-enye gị onyinye iji gabiga ya. Ndị mmadụ na-agwa m oge niile, amaghị m otu i si eme ihe ị na-eme. M na-ele ndị mmadụ ka ha na-ekwu, amaghị m otu i si eme ihe ị na-eme. Chineke na-agba anyị ume. Udo ga-abịa dị ka ị na-achọ Chineke banyere ihe ị ga-eme ma ọ bụ ihe ị na-agaghị eme. Soro udo. Emekwala ihe ndị na-adịghị enye gị udo. Nhazi izute mmadụ nke si n'ebe Chineke nọ, onye ga-enye gị ihe ị chọrọ ma ọ bụ mepere gị ụzọ, nwere ike ịbịa. Ọ na-amasị mgbe Chineke na-ewepụta nzute si n'ebe Chineke nọ. Mgbe ị na-ezute onye ziri ezi n'oge ziri ezi, onye nwere ikikere imepe ụzọ ahụ ziri ezi, nke ahụ bụ Chineke. Ịchọọ Chineke, ya eweta ọsịsa. Dịka anyị na-ekpe na Chineke na-ahazi nzọmụkwụ anyị, o nwere ike anyị na-akwado ịga n'aka nri, n'otu ụzọ anyị ebido gawa aka ekpe. Ma Chineke na-azọpụta anyị site na ihe ndị ụfọdụ ndị gara ibutere anyị ọtụtụ nsogbu n'ime ndụ anyị. Ekwenyere m na mgbe ụfọdụ anyị na-ekpe ekpere, ọ bụ Chineke na-edu anyị, ma anyị amaghị na ọ bụ Chineke na-edu anyị. Echere m na enweghị ihe anyị kpọziri ime mmụọ, ya adịzi anyị ka ọ bụ mpụta ihe, na anyị anaghị achọpụta ihe na-eme. Anọ m na-atakwuru Chineke ụbọchị a sị, gịnị mere ị gaghị eme ụfọdụ ihe ndị ahụ dị ụtọ nke ị na-emebu mgbe mụ na gị bidosuru gawa njem? Ọ dị ka enwekarịrị ihe ime mmụọ ndị merenụ, mana ana m echeta ihe Chineke gwara m n'obi m. Joyce, ana m emekwa ihe ndị ahụ m ugbu a, mana ọ bụ na enweghịzi ihe iji ya wee kpọrọ.
onwe nọ nga nwere ike icheta ụdị obiọma ị nwere mgbe Chineke busuru ụzọ gwa gị okwu mgbe ị chegharịrị ọhụụ. Onwe onye ga-echeta nke ahụ ọ bụghị oge ị nwekarịchara ọṅụ, ma ugbu a nke ahụ na-emekwa gị oge niile. Ọ bụrụ na ị na-ekpe ekpere na-achọ Chineke, enwere m ike ịgwa gị na Chineke nọ n'ụzọ gị. Ọ na-eme nkwado nye gị, ọ na-enye gị iru ọma, ma Chineke ga-elekọta gị. Ọ na-elekọta nzọmụkwụ gị ọbụla. Ọnọdụ nwere ike ịbụ na a na-amagide gị ime otu ihe ma ọ bụ nke ọzọ. Oge ụfọdụ Chineke na-eduru anyị gabiga ọnọdụ anyị ma ọ bụrụ na ọnọdụ anyị bụ ụdị nke anyị na-enweghị nhọrọ. Mgbe ahụ enwere m ike ịsị, ọ dị mma, nke a nwere ike ịbụ ụzọ Chineke chọrọ ka m gaa. Nke a ga-abụ ụzọ ọ chọrọ isi eme nke a. Amaghị m ruo mgbe m chọrọ ịgaghachi azụ n'India n'oge a gara aga, n'ihi na agaruola m ebe ahụ ugboro 12. N'ime afọ 12 e nwere ụlọ ọrụ nke buru ibu nke ndị na-arụ ọrụ ebe ahụ dị 200. Anyị emefuokwala ọtụtụ ihe ebe ahụ, n'obodo ahụ mara mma, ebe ndị mara mma nọ. Ma mgbe ha nwetara akwụkwọ m ji aga mba n'ikpeazụ anyị achọpụta na etinyere m na ndị ha na-achọghịzi. Etinyere m na ndị na-achọghị n'India mgbe anyị gasịrị ọgbakọ na Calcutta n'afọ gara aga. Ma ịma, ọ bụ ụdị ihe nsọpụrụ. M wee gwa otu nwoke, ya sị, gaba nwata nwaanyị. Ịma, mgbe a chụpụrụ gị n'otu obodo n'ihi na ị na-ezisa ozi ọma ma ị bụ obere mmadụ nke si na Fountain, ọ bụghị ajọ ihe. Mana anyị ma na Chineke chọrọ ka m gaa, ya enye m iru ọma. Ya mere ọtụtụ ndị dị iche iche enyere anyị aka ruo kwe na Gandhi granddaughter esonyekwuo wepụ aha m n'akwụkwọ ahụ. Ma n'ikpeazụ m nweta akwụkwọ eji eme njem. Ma n'oge a mgbe anyị garuru ebe ahụ, mgbe anyị gabigasịrị ihe ndị ahụ, o were m awa 2.5 ịgafe ndị imigreshọn. Ha gaa n'iru na-ajụ n'ihi na eji m akwụkwọ pụrụ iche. Ya mere ha sị na ha agaghị anabata akwụkwọ a. O nweghịkwe n'ezi ndị imigreshọn n'ebe ahụ. Anyị abịa wee awa 2.5 na-agagharị na-etu ndezi ndị imigreshọn. Mana ịma ihe mere, m nọrọ ji m sị, ma ihe mere, ọ bụrụ na Chineke chọrọ m ebe, ọ ga-emepere m ụzọ. Ọ bụrụ na ọ chọghị, m banyekwe n'ụgbọelu laa. Gị sị, ị chọrọ ịgwa m na ị chụpụgaghị ekwensu? Ị chọrọ ka m gwa gị otu m chere anyị si eguzogide ekwensu? M gaa n'iru itinye otu ụkwụ m n'ihu onye ka ọzọ. Eche m nke a bụ ụzọ kacha mma eji eguzogide ekwensu n'ụwa. Gị sị, agaghị m apụ, ma agaghịkwanụ m akwụsị. Agaghị m apụ, agaghịkwanụ m ada mba. Atụfuru m ọtụtụ afọ itiri ekwensu mkpu, m ga-akwa n'ihu na-enwe nsogbu. Ma amụtala m na Chineke ga-alụrụ anyị ọgụ ma ọ bụrụ na anyị mee ụfọdụ ihe. Otu n'ime ihe ndị ahụ bụ ịchọ Chineke. Ihe nke ọzọ bụ ịjụ ịkwụsị ruo mgbe Chineke ga-agụchichi ụzọ ahụ ike, ruo mgbe ị ga-amata na ọ bụ ihe ọ na-achọghị ka ị mee. Ọ bụrụ na ọ dị otu ahụ, o nwere ihe ọzọ Chineke chọrọ ka ị mee. Mgbe ọbụla otu ụzọ o mechiri, ụzọ ọzọ na-emepekwa. Amen. O nwere ike gị ruo n'otu ebe na ndụ gị ebe ị hụrụ na ụzọ na-emechisi, ma ịma ihe mere, ị kwesịghị iwe iwe banyere nke ahụ, n'ihi na mgbe ọbụla Chineke mere ihe, o mechaa ya, ihe nke ọzọ ọ ga-eme ga-akacha mma karịa nke ahụ o mere na mbụ. Ị nụrụ ihe m kwuru? Ihe nke ọzọ Chineke ga-eme na ndụ gị ga-akacha mma karịa ihe o meburu na mbụ. Ekwuzila banyere ụbọchị dị mma gara aga. Ụbọchị ndị kacha mma na-abịa n'ihu. Chineke na-agwa anyị okwu site n'ịmara, site na ihe a na-akpọ ama nke ime obi, olu nke na-abịa na nwayọọ. Ọ na-ekwukwa site na amamihe. Ọ bụrụ na ị kpee ekpere ma dowe onwe gị ịchọ Chineke, Chineke ga-agwa gị okwu. Ọ bụrụ na ị naghị anụ olu Chineke, bido gụwa akwụkwọ nsọ. Okwe na-abịa site n'ọnụnụ, ma site na ịnụ okwu Chineke. Ihe nke ahụ pụtara, ọ bụrụ na ị na-amụ okwu Chineke, ị ga-ebido n'ụwa olu Chineke. Ị ga-anụ olu ya site n'okwu ya, ị ga-anụ olu ya site na mmụọ ya, ị ga-anụ olu ya site na amamihe. Chineke ga-edu gị na-eduzi gị. Gee m ntị, o nwere akụkụ nke ihe e nyere gị dịka onye ga-enwe mmekọrịta chiri anya gị na Chineke. Kwesịrị ị na-ebi n'ọchịchịrị na-eme ka ị ma ihe ị ga-eme. Chineke ga-edu gị na-eduzi gị na-atụziri gị aka. Ana m agwa gị okwu, ọ bụghị onye ọbụla ọzọ. Chineke ga-edu gị, duzie gị, tụziere gị aka.
ma ị kwesịrị ịsọpụrụ ya site n'ịgakwuru ya na mbụ ma chọọ ya mgbe ị chọrọ ọsịsa nye ajụjụ gị. Achọla onye ọbụla ọzọ ruo mgbe ị chọrọ Chineke. Ọ bụrụ na ọ gwa gị ka ị gaa ebe ọbụla ọzọ, mgbe ahụ gaa, ọ ga-ete ya mmanụ. Ma emela ihe ọbụla ọzọ ruo mgbe ị chọrọ Chineke. Ime otu ụzọ kacha mma eji enweta Chineke ịlụ ọgụ gị bụ ife ofufe karịa ndọkasị ahụ. Dewe anya gị n'ebe Jizọs nọ, ma ọ ga na-alụrụ gị ọgụ gị mgbe niile. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.